na-abịala na ka ụbọchị nke unu si na-aga. Nke m na-agakwa nke ọma, nke gị ama m na ọ na-aga ọfụma. Ngwanụ anyị abịakwara ọzọ iwetara gị ihe ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị nke taa. Ile anya, ụbọchị nke taa bụ ụbọchị nke anọ n'ime ọnwa Septemba 2025. Site na ka ọmụmụ ihe anyị si na-aga site n'ịmụ mkpụrụ abịdị Igbo. Isiokwu anyị n'ụbọchị nke taa anyị ga-eleba anya bụ imebe mkpụrụ okwu. Agwara m unu n'oge na-adịghị anya na anyị ga-ebido were mkpụrụ abịdị ndị ahụ anyị mụrụ site na mmalite ọmụmụ ihe asụsụ Igbo anyị wee mebe mkpụrụ okwu. Cheta na m gwara unu mkpụrụ abịdị ole ọ dị 35 kere ụzọ abụọ, udume na mgbochi ume. Anyị elebara anya n'udume, anyị elebakwara anya na mgbochi ume, anyị elebara anya ihe niile gbasara udume ya na mgbochi ume. Ụbọchị nke taa bụ ijizi mkpụrụ abịdị ndị ahụ emebe mkpụrụ okwu. Ọ dị ọtụtụ ọmụmaatụ ehika, mana ka ọ dị anyị ga-eleba anya n'ụfọdụ. Taa ka anyị ga na-eleba anya ihe m ga-ewetara unu buru ibu. Anyị mebechaa mkpụrụ okwu, anyị were mkpụrụ okwu ndị ahụ anyị mebere wee mee ahịrị okwu. Mana ka anyị bido, gịnị bụkwanụ mkpụrụ okwu? Mkpụrụ okwu bụ okwu ndị ahụ emebere site na mkpụrụ abịdị Igbo. Agwara m unu mkpụrụ okwu imebe ya bụ iji mkpụrụ abịdị Igbo imekọta ya ọnụ, imebe ihe a na-akpọ mkpụrụ okwu. Ngwale ọmụmaatụ ka anyị jiri iwere a na k na a imebe mkpụrụ okwu a na-akpọ aka. N'asụsụ Bekee a na-akpọ aka gịnị? Hand. Aka. A na k na a bụ gịnị? Aka. Hand. Ị nwere ike ijikwa a mebekwa ọzọ. A na z na o ga-enye gị gịnị? Azụ. Fish. Azụ. Fish. Ma ọ bụkwa azụ. Bag. Enwere ihe a na-akpọ ụda olu, bụkwa ihe ndị anyị ga-emechakwa mee. Ngwa ka anyị leba anya na ọmụmaatụ nke abụọ. Bụ na u na r na u bụ gịnị? Buru. Carry. Buru. Buru. Ị nwere ike imekwe be na ị na a ọ bụrụ gịnị? Bịa. Come. Ngwale ọmụmaatụ nke atọ. Chi na e na re na e. Chere.